Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Bomo if yes and Ugochi to burn or if it Bobby Oma Kajugo. Abom an ancient high priest. Abom only seen charge and Ugochi to brother in our temple. And then above family me look as all more the teacher. Abukas money sin charge and order and a restoration evangelical mission. Buronian Basil Jordan and Igbo. So you can call me a priest or then an evangelist. I will answer. My mission is to help people live better life. No bachita no gawa case your quite you be able real meaning of going back to the root. Real meaning of coming back to the root. Getting kuziga solve a lot of problems. I will ihe oputala bo made na chiata back to root. Because apart from him, we can do nothing. I'm talking about the Chukwu Okike mi henine. He's the creator. He's a movable mover. Everything started in him. And everything will end in him. He's Alpha and Omega. He's omni everything. I'm talking about that supreme being. The creator of the entire universe. And whom every language call in their names. Na Igbo, anyị kpọrọ ya Chikukwu. Maka na onwere onye na-ere amaka. We human beings, we are little gods in our own way. Mana onye a na-ekwu maka ya bụ eze ndị eze. Eze ndị eze ọbụla na-ezo n'okpuru ya. Ya ka na-ekwu maka ya. Onye nwa bụ Alpha and Omega. Onye nwa mmalite na ọgwụgwụ. N'ime ka mmadụ niile zoro. Nyawa bụ the mgbọrọgwụ anwa bụ nọ. Nyawa bụ the root, the fountain. Ihe ọbụla bụ the beginning. Ọ ihe Chukwu bụ. And ebe a ka anyị malitere ụmụ Afrịka ihe Igbo ji dị ebube. Onye aka na-ekwu maka ya. Nyawa bụ ndị bido dị n'okike ụwa. Mana anyị mechara bụrụ ndị kpafuru akpafu. Let me correct one impression. We are not fighting anything in the anyari. What we are saying, na bụ hapụ ndị Igbo hapụrụ ihe anyị dị ebube. Anyị ụmụ Afrịka hapụrụ ihe anyị wee dị ebube. Wee kpafuo. Jede esozo usoro ndị bịara abịa. Ha bụrụzie ha ga na-akọwala anyị relationship ga-adị between ụmụ mmụọ na ndị ichie na ndị nna anyị ha. Wee duhie akpuche anyị. Send ịgwa anyị kwụsị ịsọpụrụ ndị nna nna anyị ha. Send ịgwa anyị hapụ our cultural value ihe anyị ji dị ebube. Anyị wee hapụ ha wee mebezie omenelu mebezie etu ha si eme na be ha. Anyị wee hapụzie culture anyị ji dị ebube. Nwere high moral value maka na anyị enwe mbasa n'ịsọ Chineke gbatara onwe ya. Anyị hapụzie wee gazie na-esozi ndị ọzọ ndị bịara abịa. Wee duhie akpuche anyị. So kịta anyị chighatara wee ghọta na anyị akpafuori eri mgbe. We now decided to go back dịka nwa nara akụ ya n'iyi. That is the real meaning. It does not mean na anyị dị against ndị ọcha. Their race. So gee ntị ka ịghọta nkụzi anyị ji bịa taa. Ị ga ihe niile ga-ewe anya taa. I'm here to address earnest seekers only. Before we dive into today's lecture. Ọkwa dị mkpa. Echefuna na anyị nọ na month of September. Our group ritual for the month is still ongoing. We started this group ritual here carrying 3 years. We have massive testimonies. This ụtụtụ ejegori na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị na-eso all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. Etu aka anyị ga-emegide echi the last day of the month. Aje na mmiri kpee iloma n'aha mmadụ niile. Bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebu kekwasị ndị amụsụ n'aha mmadụ dum. So ọ bụrụ na ị chọrọ iso na aja ihe ị ga-eme ewu forward ya 3 prayer requests anyị ga-edebe n'altar. You make token donation to the account number. Chat them na WhatsApp and one other details we need for you in order to book you. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọkwa nke bụ abụ taa ka anyị ama ya nke ikpeazụ. Ọ bụrụ ịbụ child of the temple echefuna na ọ bụ ihe kwesịrị na ị ga-contribute ya quota for annual festivals. So WhatsApp number is 0805-7837672 or 0813-8243-871.
na screen. I got done passing down. Now let's dive into today's lecture. Madi long. Get guy in a coming back to root does not mean all Chukwu root. Why? Apart from him, we can do nothing. Aye chop that aye woman Igbo, aye woman Africa, Pafugo Rimbe. Video in creation. Chukwu love Rome Africa. Nyai the best weather. Nyai the best mineral deposit. Nyai the best soil. Best everything. Best everything. We are the best. Because in Africa is the first son of God. I want to watch Mankusi Basadia Jega. Now here na Cheko Walagebo. Now here chop that God aye woman Igbo. Now Africa, Pafu Rimbe. Where have we had the culture, the values? I have to hear the night twice a window where you observe the 10 commandments. The 10 commandments, it does not belong to Christianity or any other religion. Here be would the from Okike. Yes, because even Moses know we have a Christian. And I can tell you that you are the one before the Moses. Onye wukwa Moses. Moses bụ onye abịara wee bịa zụọ na Africa. Ha wee mụta usoro Africa ji ekpere Chukwu. Wee je form Judaism. So the African way and natural way of worshiping God has been in existence. Anyị na mmadụ ọbụla a na-eme competition. It will interest you to know that some of the things say capital, even in Asia. Asia is the descendant of Africa. Mixed blood with the Indian and Dutch. Because the Asians, both descendant of Hagar, Africa, Abraham. Where Muta Ishmael. Ishmael was the grand patron of the Asians. So that are not even in Europe. Mana gị ka nna chekwa warata ihe nna chọka owe oge anya taa bụ na ihe kwesịrị ịma gbasalụ root. When we are talking about root, we are not talking about material things. No, because our root bụ ihe anyị ji dị ebube mgbọrọgwụ ndị nna anyị ha gbanyere na mgbu. So ihe anyị na-ekwu when we are talking about let's go back to our root bụ ka anyị chighatakwa na ihe eji mara anyị na agbụrụ anyị. Ka anyị chetakwa na agbụrụ anyị ihe ndị Igbo ji dị ebube, ihe Africa ji dị ebube. Whom we are. Anyị bụ mmadụ nsọ Chineke gbatara onwe ya. Anyị ewe agbụrụ nwere nsọ. Anyị ewe agbụrụ nwere nsọ. Agbụrụ ebe mmadụ anaghị eme alụ. Agbụrụ ebe nwoke adịghị edina nwoke ibia. Agbụrụ ebe nwaanyị adịghị edina nwaanyị ibia. Agbụrụ ebe nna adịghị edina nwa ya. Mana anyị bịaziri soro ndị agbụrụ bịara abịa. Soro ha na okpukpere ha. Soro ha na usoro ha si ebi ndụ. Soro ha na akparamagwa. Na agbụrụ a kịta ka ị ga-afụzi na nna na-edina nwa ya, nne na-edina nwa ya. Nwanne na-edina nwanne ya, nwoke na-edina nwoke ibie, nwaanyị na-edina nwaanyị ibie, alụ wee gwọtọkọ everywhere. Anyị wee na-asị ndị mmadụ na ihe a bụrụ etu esi mara anyị. Anyị enwero problem with ndị anyarị ma ọ bụ ndị missionary. Anyị enwero problem with onye ụka. So onye ọdịnala ọbụla nwere eme hate speech against Christianity or any other religion does not understand how things work. Chukwu bụ ịfụnanya n'onwe ya. Anyị adara akpa oke. Kama ihe anyị dị against, anyị adịrị against na-ebutere missionary bịalụ n'ụlọ ọgwụ, na missionary bịalụ, ndị anyarị bịalụ rụọ ụlọ ụka. Ọ bụrụ onye nwa bụ the issue. Ihe wụ the bone of contention bụ na ha bịalụ ụfọdụ n'ime ha wee kwụsịzie ndị be anyị mee abandon ndị nna nna anyị ha. Anyị kwụsị celebrate ndị nna nna anyị ha. Wee gwazi ụfọdụ n'ime anyị ebe anyị ruru obi ezumezu ebe ndị ichie na-anọ na ndị aka na ndị egede na-anọ na-akpa maka ọdịmma obodo na ọdịmma ezinụlọ. Anyị ji ekwatu mgburi. You are not permitted in creation to destroy what you cannot create. Obi ndị ichie bụ altar. Maka na eze ama ebilite megide anaeze ya ibia. Even Jesus bịakwuru suwe kwụsị na ya bịara na ihe abịara ka ime ka ihe sie ike. Na ya bịara ịkwada the old altar, na ya bịara ịkwada the Old Testament. And mgbe ọ bịakwara o jere na synagogue, o jere na usoro okpukpe ndị be ha.
So after ka onye ekwutesi gbasara ya ka ndị na-eso ụzọ ya bidozi tibetu uche mmadụ bido gbawa war that is unnecessary. Take it from me na ọdịnala Igbo spirituality is not at war with onye ọbụla ma ọ bụ religion ọbụla. Ofu Chukwu ka a na-ekpere. Ihe dị iche wụ formula, mana ihe anyị nwa dị against bụ onye anyarị ma ọ bụ onye ọcha ya bụ onye ọcha ga-eburu religion nke ya bịa gwazi anyị disrespect ya ndị nna nna anyị ha, anyị kwatuo ọta dịbụ adị, ezinụlọ jide ebube, obodo jide ebube, ana Igbo jide ebube, na Afrịka jide ebube, anyị mezie ya abandon ọgbazie ndị nna nna nke ha n'ụdị sense whereby anyị nwere sense nke anyị. Ọ bụrụ na ị marọ anyị nwere sense na be anyị ndị nna nna anyị ha ndị bido ezigbo ndụ, worthy ancestors. Ịghọtara ya? Sizie anyị celebrate na ha kama anyị celebrate nna nna ha. Na be nna m every 1st January anyị ji celebrate our ancestors ndị biri ezigbo ndụ na my lineage. Yes, ịbịakwuo n'obi m ị ga-afụ ebe etiri marble ebe the names of our ancestors whom we can remember, we celebrate them. Ndị isi ụka ọbịa bụ Roman Catholic Church every November 1 ka ha ji celebrate nke ha, ndị nsọ nke ha. Kedu ka ị ga-esi bịasi anyị ndị Afrịka anyị tụfuo ihe anyị ji dị ebube anyị celebrate na ndị nna nna anyị wanyị na-asị anyị celebrate be ndị nna nna nke gị? Ọnya ka anyị na-ekwu maka na aghọ karịa onye a na-aghọrọ amala. Ihe anyị dị against bụ isi na mụ destroy ihe njide ebube ka mme nke ya adapt maka na Okwu Chukwu ka a na-ekpere. So onye ka anyị na-agwa ndị be anyị, ọ bụrụ na mmadụ sị gị destroy ya ihe family be nna gị ji dị ebube, si ya mba. Enwere various altar dị iche iche na ezinụlọ dị iche iche na obodo dị iche iche ebe a kpọtụrụ mmụọ. O nwere ike ịbụ n'obi, o nwere ike ịbụ akwari, o nwere ike iwu arọ, o nwere ike ịbụ ana, o nwere ike so many things. Ihe a ebe anchorage of the light, ebe a kpọtụrụ entities of powers ka o biri n'etiti ndị ya. Etu a ka obodo dị iche iche ji wee kpọtuo mmụọ dị iche iche na ụdị arụkwụsị, otherwise known as arụsị. Ihe ha nọ na ọ dị ka etu na police post, police station chi wee dị n'obodo niile. Gọọmenti build police station ka ọ dị n'obodo niile ka ndị ọrụ nchekwa wee nọ n'obodo niile wee maintain law and order. Etu a ka ndị nna nna anyị ha in their wisdom si wee kpọtuo okwu mmụọ dị iche iche ka a nọrọ n'etiti ụmụ Chukwu wee na-eme udo. So before ha abịa na be anyị maara chi nke ukwu a. So mana ebe bụ nsogbu mgbe ha ga-asịzi anyị weta staff of office anyị wee ọfọbe nna anyị ka eje destroy ya. Mgbe ha ga-asịzi anyị akpụ n'ihe ọbụla akpụrụ akpụ, anyị ji elota as a monument. Ọ na-agba anyị na-ene nna ihe atụrụ atụ ndị a ndị nna anyị ha, anyị na-elota ụmụ mmụọ nọ behind those things, those artifacts. We are not worshiping them. Mana mgbe ha abịa sisi mebie nke anyị mie nwa ha na-akpọkwa nke be ha. Who does that? Anyị sisi aghọzi na aghụghọ. So ihe anyị kwuru bụ na-abịalụ si anyị tụfuo ihe niile anyị ji dị ebube, cultural values anyị mebe nke ha. Ọnya kwa ka anyị na-asị no. Na mgbe onye ji malụ ịmarụ na ịkụ dị na mba na-eghele mba nni na ọ bụ ihe dị na be nna gị mma onye tụrụ okwu ka o ji n'aka. Ihe anyị na-asị gị uchigata mezie ụfọ be nna gị. Ịdị na mmadụ asị na gị tụfuo aha gị, identity ji wee bụrụ gị like ha bịara wee sị anyị mụ etu aha m bụ Chukwu nọnyelụ m bụ afa dị ebube. Mmadụ asị mụ hapịa mụ zawa Paul. What is Paul? Paul means little. Do I look little in your eyes? Mgbe m na-aza Paul adị m little till m discover ihe dị ebube na aha a nyere m wee zawa Chukwu nọnyere m, Chukwu na-anọnyere m n'ihe niile nne m. So ọ bụ ihe nwere ka ọ dị mmadụ mba bịara ha sị gị hapụ surname gị na surname gị eme ekero value gị zawa surname ha. Ọ ihe ndị a ka anyị kwuru na anyị reject, I would protest against those things. It cannot be looking at us afa nke anyị bụrụ inferior mana kettle na bush unu na-aza bụrụ afa dị nsọ. Ịmana John wụ pit toilet, ị hapụ ezigbo afa Chukwu Emeka zawa John iji eme gịnị? So ụmụ aghụghọ niile ha ghọrọ in order to make us feel inferior. Onye ka anyị discover wee sị mba ka anyị chigatakwanụ n'usoro ndị nna anyị ha ji ebi ndụ maka na usoro a ndị nna anyị ha ji ebi ndụ dị ebube. Onye nwa bụ let's go back to etu ndị nna anyị ha si ebi ndụ.
It has nothing to do with the motor, more phone, more hearing. After all, the phone say Abraham with a missionary. The na phone they use to Chinese people and Indians. Ndị a niile bụ ndị kwenyekwanụ n'usoro okpukpere nke ndị be nna ha. So ọ bụrụ na mmadụ jụọ gị kedu ihe kpatara iji use phone, kedu ihe kpatara iji use akpụkpọ ụkwụ, gwa ya na Eze-Ana kwuru na almost 90% of phone a na-use na Nigeria is either made in India or China. Na ndị a niile bụ ndị either Hinduism or Shintoism. Cars either by Nigeria or Japanese, they are Shintoism. You understand? So it has nothing to do with ndị ọcha, ndị anya, ndị Europe, ndị bịa colonize ya. Kama ya dị agbawo ihe anyị kwuru bụ in modern day realities, we will build our place of worship closer to modern day realities. We upgrade. Mana the moral value of ihe anyị bụ we will maintain. Like anyị ga na-echukwa chi anyị ga na-asọpụrụ okenye, na-asọpụrụ ndị nna nna anyị. Maka na Africa wa abụrụ na-asọpụrụ ndị nna nna, na-asọpụrụ okenye. Ihe ndị abụ alụ n'ala Igbo anyị ga-maintain ya. However, ihe ọbụla bụ ihe dị mma anyị ga-ewente, mana ikwe na ka okpere ọbụla napụ gị i celebrate ndị nna nna gị ma ọ bụ ịkwanyere ndị okenye. Ọ ihe dị mara ndị Igbo na ndị Africa. So ihe anyị na-ekwu, come back to root abụrụ na anyị nwere problem with ndị ọcha. No. Bụ ihe anyị nwere problem mgbe ha bazighị ọba aghọ si anyị asọpụrụ na ndị nna nna anyị sọpụrụ ndị nna nna nke ha. That is the only problem. Anyị wee sị mba na anyị ga-ara asọpụrụ ndị nna nna anyị, and that does not even stop us from imekọ business ma anyị na ha ịnọkọ na association. Ịghọtara ya? So ọ bụgoro niile eje ụka, ihe dị mkpa bụ ị na-ejegoro ụka nwere problem with that, but imebi na ụfọdụ nna gị, imebi na okwu ndị ichie, ị na-eje ụka ịkakpọ n'anya na imebi ihe family n'ebe nna gị jide ebube ma ọ kwatuo ụta ọgba ndụ ndị nna nna gị ha yiwere ụdị ụmụ mmụọ imere etu a. However, ọ dọrọkwa gị na-eje ụka na ọ bụrụ na ebe ị chọrọ ije. Anyị adụrụ against okpere onye na-ekpere kama ihe anyị kwuru ihe ọma mee. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị family emi, chat me on WhatsApp 08057837672 or 08138243871. Na ya na screen ka ị ga-afụ nọmbas ndị a mkpọrọ. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored now and forevermore. Ya gazie.